na na nwa na mmụọ nsọ. Amen. Bịa mmụọ nsọ n'uju n'obi ndị kwere na ihe n'ime ọkụ nke ịhụnanya gị. Amen. Zipụta mmụọ nke ka ikezie ha ka ire ha wee dị ọhụrụ. Amen. Arịọ o Chukwu onye siri ike nke mmụọ nsọ kụziere obi ndị kwere na mee ka si n'ofu ume ahụ mara ụzọ eziokwu na-aṅụrị oge niile site na ntasị obi ya site na Kristi nwe na. Amen. Ndị nwere ị ga-eme eme egbe ọnụ ka ire wee gbasa otuto gị. Amen. O Chukwu welata nyere m aka osogbu Chukwu gbata ọsọ nyere m aka. Amen. Otu dị nna na nwa na mmụọ nsọ etu ọ dị na nkịta na ekpe niile wee bie ebi. Amen. Ekwe m na Chukwu nna pụrụ m ihe niile onye kere eluigwe na ala ya na Jesu Kristi ofu eze onye tụrụ m ya site n'ike nke mmụọ nsọ agbe na Virgin Maria ọta ha n'oge nke Pontius Pilate akpọgide ya n'obe ọnwụọ elie ya site na mbọsị nke atọ o si na ndị nwụrụ anwụ bilite lago n'eluigwe na ọ dị n'akụkụ aka nri nke Chukwu nna onye kere eluigwe na ala ebe a ka ọ ga-esibi ikpe ndị dị na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na mmụọ nsọ na nzukọ nsọ nke Roman Catholic Church na mmekọ nke ndị nsọ na mgbaghara nke njọ na mbilite n'ọnwụ nke ahụ na ndụ ebi ebi. Amen. Naanị n'eluigwe kwutodu ahụ ka ọchị gị bịa ka emeche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Naanị tata anyị nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nrịa anyị ma zọpụta anyị na chi ihe. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Otu dị nna na nwa na mmụọ nsọ etu ọ dị na nkịta na ekpe niile wee bie ebi. Amen. Jesu nke anyị gbaghara njọ anyị zọpụta anyị n'ahụ nke ọkụ ma ọ kpọbata mkpụrụ obi anyị n'eluigwe ọ kachasị mkpụrụ obi na pọgatị ndị chọrọ enyemaka ebere gị. Amen. Jesu mere anyị ebere Virgin Maria nyere anyị aka. Amen. Jesu mere m ebere Virgin Maria nyere m aka. Amen. Ife omimi nke ihe nke mbụ eme Jesu mmiri Chukwu. Ka emechara Jesu mmiri Chukwu na osimiri Jọdan olu wee si n'elu daa wee sị ihe ahụ nwa m hụrụ n'anya onye omume ya na-amasị m n'ụlọ ihe o kwuru. Abụ m 23 Jehova onye na-azụ ndị ya dịka atụrụ. Nke mbụ Jehova onye nlekọta m enweghị ihe kọrọ m. Nke abụọ n'ebe ịta nri ka ahịa ndụ dị ka ọ na-eme ka m makpuru n'akụ mmiri nke izu ike ka ọ na-edu nwayọọ. Nke atọ ọ na-eweghachi mkpụrụ obi m ọ na-edu m n'izele nke ejeme n'ihi aha ya. Nke anọ eburugodu na nna aga na ndagwurugwu nke ọnwụ m ga-atụ egwu ihe ọjọọ ọbụla n'ihi na gị onwe gị nọnyere m. Ndele gị na-apa n'aka gị onwe na-akasị m obi. Nke ise ị na-edo tebụl n'usoro n'ihu m na ndị na-akpagbu m itewe isi mmanụ nke ngwobiga ihe oke. Nke isii n'ezie ịdị mma gị na ebere gị agbaso m ụbọchị niile nke ndụ m ga-ebikọ n'ụlọ Jehova ruo ogologo ụbọchị niile. Amen. Naanị n'eluigwe ka otodu ahụ ka ọchị gị bịa ka emuche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Naanị tata anyị nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nrịa anyị zọpụta anyị na chi ihe. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen. Ekele Mari jupụtara na grace osogbu ọnụnye gị dị ngọzi na-eti ikpe niile ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ na nke Chukwu ọbara anyị bụ ndị nje arụ ugbu a n'oge ọnwa anyị. Amen.
Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Otu dị nna na nwa na mmụọ nsọ, otu ọ dịzi na nkịta na ekpe na wee ebi ebi. Amen. Jesu nke anyị gbaghara njọ anyị, zọpụta anyị n'ahụhụ nke ọkụ, ma kpọbata mkpụrụ obi anyị n'eluigwe, ọkachasị mkpụrụ obi na pọgatị n'iche ya n'aka ebere gị. Amen. Jesu mere anyị ebere, Virgin Maria nyere anyị aka. Amen. Jesu mere m ebere, Virgin Maria nyere m aka. Amen. Fomi nke ihe nke abụọ. Jesu agbaghọ mmiri ka ọ ghọọ mmanya. Ka mmanya gwụcha na agbamakwụkwọ n'obodo Kana nke Galili, Jesu agbaghọ mmiri ka ọ ghọọ mmanya. Ụmụazị a hụrụ ebe ya nwee mmasị ikwere na ya. Eze anyị o maara ịbụ nne nke ọra anyị na n'ihe omi nke ukwe na ekpere nke anyị. Naanị eluigwe kotoju anyị akọchi ibe aka emuche n'ụwa dịka esi mee n'eluigwe. Ya dịta taa n'ike ụbọchị anyị, gbaghara mmehie anyị ga dịka esi gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwenere anyị, zọpụta na ji ihe. Amen. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Otu dị nna na nwa na mmụọ nsọ, otu ọ dịzi na nkịta na ekpe niile na wee ebi ebi. Amen. Jesu nke anyị gbaghara njọ anyị, zọpụta anyị n'ahụhụ nke ọkụ, ma kpọbata mkpụrụ obi anyị n'eluigwe, ọkachasị mkpụrụ obi na pọgatịrị n'iche ya aka ebere gị. Amen. Jesu mere anyị ebere, Virgin Maria nyere anyị aka. Amen. Jesu mere m ebere, Virgin Maria nyere m aka. Amen. Fomi nke ihe nke atọ. Jesu ebuso ozi ọma. Ka mbuso ozi ọma nke nzọpụta ruru, Jesu ebuso ozi ọma si, chegharịa na alaeze nke Chineke abịarugo nso, ma nụnụ ihe akwụkwọ nsọ kwuru. Eze anyị o maara ịbụ nne nke ọra anyị na n'ihe omi nke ukwe na ekpere nke anyị. Naanị eluigwe kotoju anyị akọchi ibe aka emuche n'ụwa dịka esi eme n'eluigwe. Nye anyị tata anyị nke ụbọchị anyị. Gbaghara mmehie anyị dịka esi gbaghara ndị mehiere. Ekwena ka anyị kwenere anyị, zọpụta anyị na ji ihe. Amen. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu. Arịa dị nsọ na nke Chukwu, bịara ịbụ ndị njiarụ ugbu a n'oge onwe ya. Ekele mara Jupiter na grace ebe onyinye gị dị ngọzi na-eti ikpo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị bụ Jesu.
Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ ha afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ ha afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ ha afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Eto dị nna na nwa na mmụọ nsọ otu ọ dịzi na nkịta na egbe niile wee bi ebi amen. Jesu nke anyị gbaghara njọ zọpụta n'ahụ nke ọkụ ma ọ kpọpụta mkpụrụ anyị n'eluigwe ọkachasị mkpụrụ obi dị na pụgatị nchere m aka ebere gị amen. Jesu mere anyị ebere Virgin Maria nyere anyị aka amen. Jesu mere m ebere Virgin Maria nyere m aka amen. Omi nke ihe nke anọ Jesu agbanwe n'ugwu. Ka Jesu na ndị ụmụazị nọ n'ugwu na-ekpe ekpere, Moses na Elaịja bịakwutere ya. Ndị ụmụazị ahụ ka ihu Jesu gbanwere akwa ya na-amụ ka werịọ maka ebe nchedo na okwu atọ a. Eze anyị o maara ịbụ nne nke ọrụ n'ihi na n'ihe omi nke okwukwe na ekpere nke anyị. Naanị eluigwe ka otodu anyị ka ọchị bịa ka emuche n'ụwa dịka esi mee n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara emeghe gị dịka esi gbara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwenara anyị, zọpụta anyị na-ajọ ihe amen. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Oto dị nna na nwa na mmụọ nsọ otu ọ dịzi na nkịta na egbe niile wee bi ebi amen. Jesu nke anyị gbaghara njọ zọpụta n'ahụ nke ọkụ ma ọ kpọpụta mkpụrụ anyị n'eluigwe ọkachasị mkpụrụ na pụgatị nchere m aka ebere gị amen. Jesu mere anyị ebere Virgin Maria nyere anyị aka amen. Jesu mere m ebere Virgin Maria nyere m aka amen. Fomi nke ihe nke ise Jesu edo Yukarịsịa dị nsọ. Ka ori nke ikpeazụ ruru Jesu edo Yukarịsịa dị nsọ. Ọ gbaghara achịna ma ka o wee bụrụ ahụ na ọbara ya. Eze anyị o maara ịbụ nne nke ọra n'ihi na n'ihe omi nke okwukwe na ekpere nke anyị. Naanị eluigwe ka otodu anyị ka ọchị bịa ka emuche n'ụwa dịka esi mee n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara emeghe anyị dịka esi gbaa ndị mehiere anyị. Ekwena ka anyị kwenara anyị, zọpụta anyị na ajọ ihe amen. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu. Arịa dị asọ na-eke chukwu ịbụ ndị nje ọrụ ugbu a n'oge ọnwa ya. Ekele mmadụ jupụtara na grasis ebe ọnụnye gị dị ngozi na-eti ikpo niile ọdazi ngozi bụ nwa afọ gị Jesu.
Maria dị nsọ na-eke Chukwu, ọbara anyị bụ ndị nje ọrịa ugbu a n'oge nwanyị eme. Ekele Maria jupụtara na grace, sebo ọnịnye gị dị ngọzi n'eti ikpo niile, adịghị ngọzi bụ afọ gị Jesu. Maria dị nsọ na-eke Chukwu, ọbara anyị bụ ndị nje ọrịa ugbu a n'oge nwanyị eme. Ekele Maria jupụtara na grace, sebo ọnịnye gị dị ngọzi n'eti ikpo niile, adịghị ngọzi bụ afọ gị Jesu. Maria dị nsọ na-eke Chukwu, ọbara anyị bụ ndị nje ọrịa ugbu a n'oge nwanyị eme. Ekele Maria jupụtara na grace, sebo ọnịnye gị dị ngọzi n'eti ikpo niile, adịghị ngọzi bụ afọ gị Jesu. Maria dị nsọ na-eke Chukwu, ọbara anyị bụ ndị nje ọrịa ugbu a n'oge nwanyị eme. Ekele Maria jupụtara na grace, sebo ọnịnye gị dị ngọzi n'eti ikpo niile, adịghị ngọzi bụ afọ gị Jesu. Maria dị nsọ na-eke Chukwu, ọbara anyị bụ ndị nje ọrịa ugbu a n'oge nwanyị eme. Ekele eze nwanyị dị nsọ, nne nke ebere, ndị a na-eso na nchekwube anyị ekele. Dịka anyị bụ m ife achụpụrụ achụpụ na akpa ọkụ, dịka anyị na-ezetụrụ ume na-eru uju na-akwa akwa n'ụwa anya mmiri nke a. Ya pụtara anyị kelee onye na-ekwuru anyị, lekwasị anyị anya ebere gị ka oge nchụpụ anyị afọ gasịrị. Gosi anyị nwa afọ gị dị ngọzi bụ Jesu, onye dị afọ ma dị ịfụnanya dị asọ Virgi Maria ame. Ebere arịọ onye nke Chukwu dị asọ ka o mee anyị tozu nkwa nke Kristi ame. Arịọ Chukwu esi ofu nwa ji ndụ ya na ọnwụ na-abilite n'ọnwụ gotere anyị nzọpụta nke ndụ ebighị ebi. Anyị na-arịọ ka ime ka anyị bụ na-ere ere ba ihe omi nke ozi kachasị nsọ ka Virgi Maria dị ngọzi, wee na-eṅomi ihe ya rutegasị weze nwetagasị akwụgasịrị na nkwasị na aka ezi nwe anyị. Amen. Ka mkpụrụ obi otu ochie elesi Chukwu ya mkpụrụ obi niile ekwe gara aga site na ebere nke Chukwu azụ ike na ndokwa. Amen. Obi Jesu kasị nsọ mere anyị ebe obi Maria Immaculate, ebere ya Josef dị asọ, ebere John dị asọ, the Evangelist, Luis Maria dị mafọ dị asọ, ebere litany nke Virgi Maria dị ngọzi, osebụwa mere anyị ebe, osebụwa mere anyị ebe, Kristi mere anyị ebe, Kristi mere anyị ebe, osebụwa mere anyị ebe, osebụwa mere anyị ebere. Kristi nụrụ olu anyị, Kristi nụrụ anyị olu anyị, Chukwu nna nke eluigwe mere ebe, Chukwu mgbapụta nke ụwa mere ebe, Chukwu mmụọ nsọ mere ebe, atọ n'ime ofu dị ngọzi ofu Chukwu mere ebe. Maria dị asọ, ebere arịa arịọ nne nke Chukwu dị asọ, ebere anyị Virgin dị asọ n'eti Virgin niile, ebere nne Kristi, ebere nne nke nzukọ Katọlik, ebere nne nke onye wetara ama, ebere nne dịgasị n'obi ọcha, ebere nne na-enwere atụtụ, onye na-emele emere, onye na-arụghị arụ, onye kwesịrị ịtụnanya, onye kwesịrị ịhụnanya, ndị na-adụ ezigbo ọdụ, nne nke onye oke, nne nke onye nzọpụta, Virgin nwere asịrị uche, Virgin nwere asịrị ike, Virgin kwesịrị nsọpụrụ, Virgin kwesịrị iwe ewu, Virgin chere okwe, Virgin nwere obi ebere, ugegbe nke ezi omume, ụgbọ amamihe, isi aṅụrị anya, nke jupụtara na amara, nke jupụtara na nsọpụkara, nke jupụtara na nsọpụkara n'ebe Chukwu na ifuru ozi dị omi, ụlọ nche David, ụlọ nche ọdụ, ụlọ ọlaedo, ụgbọ nke agba, ọnụ ụzọ nke eluigwe, akwa ndụ nke ụtụtụ, ahụike ndị ọrịa, onye ogbo ndị nje, onye ntasi obi ndị nọ n'ahụ, inye aka ndị otu Kristi, eze nwaanyị ndị mmụọ, eze nwaanyị ndị ozi ọma, eze nwaanyị ndị ahụma, eze nwaanyị ndị mmụọ, eze nwaanyị ndị ogbowu maka Chukwu, eze nwaanyị ndị kwupụta okwu Chukwu, eze nwaanyị ndị niile dị nso, eze nwaanyị Virgin niile, eze nwaanyị nke Fatima, eze nwaanyị atụrụ ime na-eji nje, eze nwaanyị ebugharịa n'eluigwe, eze nwaanyị nke ozi dịkasị na asọ, eze nwaanyị nke udo, eze nwaanyị nke ndokwa ya, ọbara arịọ arịrịọ. Nwa atụrụ nke Chukwu kpochapụ njọ nke ụwa, ọpịa dịrị njọ ya dị nwe n'anyị. Nwa atụrụ nke Chukwu kpochapụ njọ nke ụwa, nụrụ arịrịọ ya dị nwe n'anyị. Nwa atụrụ nke Chukwu kpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Amen. Ome nke ime ebere o Chukwu nke ome ebere nke si pụta maka njọ ma akpọrọ m ha asị maka na ha adịghị njọ. Ịbụ onye dị fere m ofe akwadogo m si ike si na grasa gị memakwa njọ ahụ ọzọ. O Chukwu karịchara afọ ma mere m ebere gbaghara m njọ m. Amen. Ekwupụta ngwa Chukwu ji ikpe nye n'ụlọ m na emeghe m nke ukwuu site n'echiche na okwu na omume, site na ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke karịchaa n'ukwuu. Ya ka m ji arịọ Maria dị asọ, Virgin ọkpụ na ndị mama na ndị nsọ niile n'ụlọ ụmụ na mpụ nrụba ma osọbụghachikwa anyị arịọ. Amen. Cheta o Virgin Maria dịkasị na asọ, onye gbakwutere ka ichedo ya ma ọ bụrụ ka inyere ya aka ma ka ikwupụtara ịhapụ ka ọ gbara akala n'ebe nje afọ ma gị n'aka, lezie ma abụghị njọ ruo eruo aka m na-akpọ njọ m n'iru gị na-arịọ ka iwe m tie na nwa gị ekochapụla aka gị, kpachapụ nzọpụta nke ndị ebi ebi n'anya ma elelekwara nne nsọ Jesu. Arịọ nke dị umeala ka iche ndị gozie m ihe nrịọ gị. Amen. Ka Maria dị asọ na Josef dị asọ na ndị ime ọma na ndị nsọ n'ime eluigwe Ibrahim Jesu anyị ọkwa gbaghara njem dubata na ndụ ebighị n'eluigwe. Amen. Anyị gbaba na nchedo gị ọnụ nke Chukwu dị asọ, elelekwa na arịrịọ anyị n'ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị ife abụ na ife dị egwu, biko Virgin dị otu na ngọzi. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.